Hello everyone, welcome to Igbo Academy. My name is Choma. Today we are going to talk about family members in Igbo language. So what names do we call family members? Aha ndị ezinụlọ. Aha ndị ezinụlọ. We are going to discuss the names we call our family members. We are going to use these names to make sentences, which will also tell you what it means in English language. So we're going to the father, mother, children, all of them. We're going to tell you what it means. So now we're going to start with number one. Number one is father. And father in Igbo language is called nna. Father in Igbo language is called nna. Now let's make a sentence with father. Aha nna ya bụ Maazị Joseph. Aha nna ya bụ Maazị Joseph. His father's name is Mr. Joseph. His father's name is Mr. Joseph. Nna, father. Nna, father. Number two, nne means mother. Nne means mother. Nne, mother. Now let's make a sentence with nne. Nne m na-esi nri. Nne m na-esi nri. My mother is cooking. My mother is cooking. Nne m na-esi nri. Nne m na-esi nri. Nne, mother. 3. Nwanne nwanyị. Nwa nwanyị. Nwa nwanyị means daughter. Nwa nwanyị. Nwa nwanyị. Now let's make a sentence. Nwa m nwanyị bụ onye nkuzi. Nwa m nwanyị bụ onye nkuzi. My daughter is a teacher. My daughter is a teacher. Nwa nwanyị, daughter. 4. Nwa nwoke, son. Nwa nwoke, son. Now let's make it sentence. Nwa m nwoke nwere ụgbọala. Nwa m nwoke nwere ụgbọala. My son has a car. My son has a car. Nwa nwoke, son. Nwa nwoke, son. Number 4. Ụmụnne nwoke, brothers. Ụmụnne nwoke, brothers. Now let's make a sentence. Ima na Ikenna bụ ụmụnne nwoke. Ima na Ikenna bụ ụmụnne nwoke. Ima and Ikenna are brothers. Ima and Ikenna are brothers. Ụmụnne nwoke, brothers. 6. Ụmụnne nwanyị, sisters. Ụmụnne nwanyị, sisters. Now let's use it to make a sentence. Ha bụ ụmụnne nwanyị. They are sisters. Ha bụ ụmụnne nwanyị. They are sisters. Ụmụnne nwanyị, sisters. Ụmụnne nwanyị, sisters. Number 7. Nne na nna means parents. Nne na nna means parents. Now let's use it to make a sentence. Nne na nna anyị na-abịa.
Nne na nna anyị na-abịa. Our parents are coming. Nne na nna anyị na-abịa. Our parents are coming. Nne na nna, parents. Nwanne nwoke na nwanne nwanyị. Nwanne nwoke na nwanne nwanyị. Brother and sister. Now let's use it to make a sentence. Nwanne m nwoke na nwanne m nwanyị na-abịa n'ụlọ m. Nwanne m nwoke na nwanne m nwanyị na-abịa n'ụlọ m. My brother and sister are coming to my house. Nwanne m nwoke na nwanne m nwanyị, brother and sister. Number 9. Nwa, baby. Nwa means baby. Now let's make a sentence. Nne m mụrụ nwa ọhụrụ. Nne m mụrụ nwa ọhụrụ. My mother gave birth to a newborn baby. Nne m mụrụ nwa ọhụrụ. My mother gave birth to a newborn baby. Nwa means baby. Number 10. Papa nnukwu means grandfather. But some people call it papa or nna anyị ukwu. Papa nnukwu means grandfather. Now let's make a sentence. Papa nnukwu na-akpọ gị. Papa nnukwu na-akpọ gị. Grandfather is calling you. Papa nnukwu na-akpọ gị. Papa nnukwu means grandfather. 11. Mama nnukwu. Mama nnukwu. Mama nnukwu means grandmother. Mama nnukwu means grandmother. Now let's make a sentence. Mama nnukwu na-agba egwu. Mama nnukwu na-agba egwu. Grandmother is dancing. Mama nnukwu, grandmother. Mama nnukwu, grandmother. Number 12. Nwa nwa nke nwanyị. Nwa nwa nke nwanyị means granddaughter. Nwa nwa nke nwanyị means granddaughter. Now let's use it in a sentence. Nwa nwa m nke nwanyị na-agba ọsọ. Nwa nwa m nke nwanyị na-agba ọsọ. My granddaughter is running. Nwa nwa nke nwanyị, granddaughter. 13. Nwa nwa nke nwoke. Nwa nwa nke nwoke means grandson. Nwa nwa nke nwoke means grandson. Now let's make a sentence. Nwa nwa m nke nwoke dara ada. Nwa nwa m nke nwoke dara ada. My grandson fell down. Nwa nwa m nke nwoke, grandson. 14. Ụmụ nwa. Ụmụ nwa means grandchildren. Ụmụ nwa, grandchildren. Now let's make a sentence. Ụmụ nwa m na-asa efere niile. Ụmụ nwa m na-asa efere niile. My grandchildren are washing all the plates. My grandchildren are washing all the plates.
ụmụ grandchildren. 15. Nwanne nne or nna, nwanne nne or nwanne nna nke nwanyị, nwanne nne nke nwanyị or nwanne nna nke nwanyị means my aunt. Nne Ada bụ nwanne nne m nke nwanyị. Ada's mother is my aunt. Nne Ada bụ nwanne nne m nke nwanyị. Ada's mother is my aunt. 16. Nwanne nne nke nwoke or nwanne nna nke nwoke means uncle. Nwanne nne nke nwoke or nwanne nna nke nwoke means uncle. Now let's make a sentence. Nwanne nne m nke nwoke nwere ọba ji. Nwanne nne m nke nwoke nwere ọba ji. My uncle has a yam barn. Nwanne nne m nke nwoke uncle. Nwanne nna m nke nwoke uncle. 17. Nwa nwanne nke nwoke. Nwa nwanne nke nwoke means nephew. Nwa nwanne nke nwoke means nephew. Now let's make a sentence. Nwa nwanne m nke nwoke bịara ịhụ m. Nwa nwanne m nke nwoke bịara ịhụ m. My nephew came to see me. Nwa nwanne m nke nwoke bịara ịhụ m. My nephew came to see me. 18. Nwa nwanne nke nwanyị. Nwa nwanne nke nwanyị. Now nwa nwanne nke nwanyị means niece. Nwa nwanne nke nwanyị means niece. Now let's make a sentence with it. Nwa nwanne m nke nwanyị toro ogologo. Nwa nwanne m nke nwanyị toro ogologo. It means my niece is tall. Nwa nwanne m nke nwanyị means niece. Thank you very much, Dalunu, for sticking to this extent, for watching my channel. Please don't forget to subscribe if you have not subscribed. Share this video. Give it a thumbs up if you want to see more of this. Share it with your friends and tell people about the channel. And if you have not subscribed, please do subscribe. Thank you very much and do have a nice day. Ka emesịa, ka ọ dịbịazịa. Daalụ nụ.